asị na ejebe akara eze anakọkwa anakọ akakwala otu eze enu dịka o siri wee dị na mmechi afọ ya bụ oge na ime na ọnwa Ọktoba dị na 29 bụ nke Igbo zuru ezu ọ dịka mmadụ nọ mbọsị arọpụtara ya bụ Adaigbo mana anyị enwebu ike inwe ohere wee tụpụtara unu ya na platfọm a mana ka ọ dị ugbu a anyị ejigo nnọọ nwayọ wee jiwa ya wee hazichaa ma dozie bụ anyị bụ ndị kọmitii o wee bụrụ mmasị anyị ga ewepụtaziere unu ya bụ Adaigbo nke 2024 ka ogene ndị Igbo wepụta ọ ga-aba afọ ya echi amala ugbu a sorozie anyị ka i were anya gị wee fụ ya bụ Adaigbo nwaanyị dị mana nwere nwaanyị ka ibe ya enyerebe eje ọrụ ofe anya ji isu ụgwọ ogene achalugo nwaanyị ọma m ada na-eri ụkwụ anụ asa nwa m ọmalịcha nwa m nwaọma yiri igolo ugegbe m nwaanyị ọma amụrụ amụ ugo nwaanyị m ugo eze obi dị ya ọmụma asa ahụ ọlaedo m ụdara mmicha m mmiri mma m ọgwụ ọbara m mmanụ aṅụ nke mmụọ chankọta m ji achọ mma ose Nsụka abụọ gasị